Mother Mary, Mother Millionaire, I love you. Na ọ dịzikwa ka Mother Mary abụlọzi millionaire. Eh? Ọ bụ nwaanyị ụmụ ojii. Nwa na-abụ Jesu August meeting ji eju m aka. Ee, nwaanyị ụmụ ojii. Ka nye ọma Imini. Ịbatago? Adịghị ezokwa ezo nwaanyị ibe m. Ọ dịka mụ na ya ọkpazi akpa. Nna, ọ kịta ka ị na-abata. Kịta, just now. Just now. Ọ ma kịta ka m na-abata nwaanyị ibe m si na ọka ndozi akpa m. Daalụ nwaanyị ọma. Ee. Ọkwa nwa Onye ihe m ga-ezi- wetara n'ụlọ. Nne nne dị nye plantain. Na ọkwa nne di m ọya abụ ndị August meeting m bata nwaanyị ahụ ebunye m ji ma ede ma arụgbo ma nchi anwụ na-eso ihe ọnya m plantain nọ na na isi ọgba ụkwa ọ bụgodo isi dị ọkpala m. Ị ka nwee lọk. Nne dị ka nwee nke o nyere. Imini Nne ya. dị m enyekwa m nwanne m. Mana imini ọkịta ka isi ụmụ ojii anata. Kịta ka m si ụmụ O ozi. nwere ibute n'ụlọ. Onwe ọkwa. Nwaanyị ụmụ ojii ihe sikwa ike. Ihe siri ike o. Eziokwu. Ihe siri ike nna Depression, gwa. ije Nne dị ụlọ ọgwụ, ndị nne dị mmadụ m fụchasịalụ m n'anya ya. O nwere ihe ọnya. O nwekwa ihe onye masị na o nwere ihe dị n'ihe siri ike n'ihe isi ike ka. Hey, ị makwa na August meeting anyị je. Ee. Hey, enweka m mwute ị na-ekwu na ihe si ike. Don Jazzy wee jee were ọra ka 4 million naira wee nye Bobrisky. Jesus. Ka m na-agwakwa gị Onye eziokwu. bụ Don Whiskey. Ị malụ Bobrisky ọ bụla Don Whiskey. Bobrisky. Bobrisky. Onye ọcha. Mba. Onye Igbo. Onye Yoruba. Ee, Na-eme ka ndị a- nwaanyị. Ndị afọ ji ọfa njọ. N'isi ike niile anụnwa. Afọ ajọkafa. Ị makwa na ihe driver anyị gbalụ fuel taa 1000. Jizọs. Anyị wee si Ụga Junction wee pụta na side kemafia mkpọrọogwu odop wee jide anyị ezi pit anyị na-ata ụfụ n'obodo a too much o. Atraịkwa driver anyị traịkwa ọ gbakwa ọsọ. Adịrịsị eme itiri nwụrụ m ọp. Nwa nwanne di m si obodo oyibo wee nata. Okay. Onwekwa ihe o weta. Ha ọ bunyekwa m ife mana ịma na ihe ndị outside. Mana ịma na ebe Nwaanyị nkwukwa elu ugbo. ma na ndị ndị Igbo anyị nke nne di m aka nka na-achọ ebe. Nsogbu adịrọ nwaanyị. Mana ihe enyetụkwa m ihe nne di nye. Ịma na ihe nne di a na-atọka. Eziokwu mma tinye ya ịtọ. Mba opeka m. Mba ịtọ ofu nwa ya atọ ofu gị nwa atọ ofu. Oke na-agba agụziri m ụmụ m ọnụ asị na ofu nwa ka m mụta. Ọ gịnị dị ịfanye aka inye m ihe. Ọ nwa mụrụ ụmụ rinne kwesịrị ị na-anya ụdọ Onye- ọ mụ sị gị nna mụ biko ụmụ rinne. ekwesịrị ihe a biko. Bịa mụtakwuo. Ama m na ihe ya esi ike wee rapụ di m anyị mụjulu nwa dobe ebe niile bịa nọdụ anị ka m kọlee. Ọ bụ ebe ị na-eje ya na-asị gị zuo ike kwero. Nne m ọ dịkwalụ m izi nwaanyị ibe m. Ke maka nwaanyị. Ọ na ya nụ akwa napụrụ ya wee pụọ ka m kpọọ ya ka Nke m m ji aba n'ụlọ adịrọ m ekwulekwu ka mma ụmụazị. ma o nwekwa ihe o si. Kpọọ nwa ya ka ọ bịa were ya. Kenge nwa m nne ya batago. Kenge Ka m mee ya ịnụ. nne ya batago. Mommy! Eh, nna ezigbo nwa m. Mommy, good afternoon. Ehe, ọkwụrụ ọka nwa m ka eji eme. I'm gonna eat with you. Ọnkụ gaa n'obodo oyibo Ee. o bunye m Onye- onye debe ihe a? akpa juru eju. Hey! Hey! Ọ sị m Ọ bunye dị ya. fụrụ m ebe a kenge. Hey, why I call kwa? Good afternoon, ma. Ọ na obele nwa king. O tosigonu. Oite ụmụazị bụkwa na amụla Nwa amụ ga-etoro eto. nwa na-eto ka na-eme ya fertilizer. Etigo na ya ọkwụrụ ọka nwa m. Wee dịsi obidient o. Ọfụma nụnụ. Nna m ka eke ime. Ọ ihe nzụrụ. A na-agụkwa? Yes, ma. Ka mmeli plantain a 5 n'ịdị ka obi umeanị. O. Ee, ezigbo nwaanyị. Na ya o. Thank you. Hey! Emekwa ị na-akpatala ụmụ m ọlịlị o. No problem. Eme ị na-achọtafa o. Kunu na-egwukọlị. No Na mụ na nne ya adịkakwan. No Ya problem. dị. Ngwa Okay, nwa ya Daalụ. akọ. Oh, Ngwa thank you. nwa ya bubarụ akọ. m ife n'ime Okay, ụlọ. nwa. Isigokwa nri. Ee. Ngwa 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 Esi ngwa. ji. Weta na agụụ ji m. O, Ka ihe na ụmụ iji anụlụgo okwu. Ọkwa Chukwu. Ọ mụ na-azụ ọkwa Chukwu na ị na-azụ Chukwu a na-azụ. Fa na-azụkwa onwe fa. Iji ọkwa titi m ti azụ nwa ka ị esi mee ya. Amam ọkwa Chukwu obere oge kịta afụ ndị ọnkụ ya si na Biko fa ka ụmụ m bịa chọkwa bulugodo nwaanyị. ụkwa. Seprelamande! Seprelamande! Ifugo m anya since 3 days. Mmanya onye ọrụ, mmanya onye ọ dị n'aka, mmanya onye ọ dị n'aka kwapụ ịkwata. Yee. Ọ sị na Ekiri ọ gịnị? ogene? Ya, mmanya mmanya ọchịchọ nnọọ ihe weta na ọ bụrụ na ọkwa dịgodu. Ụkwa tigbuo. Esi na onye ọ dị n'aka? Ịzụ ụkwa nwa gị azụ. Ọnwa m di m adịghị enyezi m ego. Ọ gị tinyere m ya n'aka? Esi na onye ọ dị n'aka? Ọ gị tinyere m ya n'aka? Nwaanyị aka ọkwa bịa nọrọ na. Negodu nwa negodu nwa m mụrụ amụ si m onye ọ dị n'aka. Ya nna agwa ya Respect na-ekwuli. adị ọkwa. Hey, obi na-abụ. Sumale! Hey! Ọ gịnị dị? Jizọs. Manno. Ọ sị na ọ gịnị ka a na-eme anya kpara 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 ka ihe a sị na mma nnọọ ebee ka isi ya sịsị mụ na nne yi nọ ebe a na-akpa nkata ịfụ inye ịnụrụ ya ọ na-eme Ke anya ndị ka ghebere ihe. ụzọ anya oyi ọ dị ka be ndị ara efu ka ebe a dị ka army barrack. Ụkwa nwanne m nwoke. Mbụ seprela Nwanne gị mande. ejiro ntị. Ọ ya ka ị na-enyomi. Burugodo ụkwụ adọba m na kitchen. Nwaanyị ụmụ ojii. Ị chọọ secret bịa nkụzieri ka esi azụ ụmụ ụmụ ya ife dị Mba, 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 nwaanyị ụmụ ụmụ gị dịcha short nyefe ifefe tie Nwaanyị ụmụ ojii tụkaligokwa ọnụ nwa isokwa na court nọkwa nwayọ. Isi gbuo Nọkwa onwe nwayọ ana m adị na-afụkwa fe every anya sife ile agba akwa Ya, su pretender, Saturday nọkwa pretender, nwayọ. ka i wee cover onwe gị, zukwa n'ike jee zuo ike ụdị ihe ahụ adị ọkwa Ị ma na ịma nkwe ụdị nke ihe afọ ahụ ngwa gị. adịrọ Nwaanyị n'anya nwaanyị ụmụ Ụdị ojii. ihe Nwaanyị ụmụ adịrọ. ojii iwe na-ewukwa m ebe a. Ka ya gwa nwaanyị so na court. Nwaanyị onye otu nzuzo. di na ọbụrụ di tụwasịrị ime ụmụazị a ka nke bụ ịma ịma mma otu a disi negodi film si ọ gịnị Asị gị na ọ bụrụ di m nwe ụmụ m. adịrọ m sure. Ka ime iji ekwu. Fa na Onwe m ga-ebe fo m. Yes. Ọ na fa dịrị eme ka di m. Di gị adị eme otu a. Nwaanyị uwe ojii Alike m di gị, kọbalịba di gị adị eme otu a. kọba asịrị. Di gị Enwerọ m dị efe good. enwerọ m efe Eh? ihe anyị na-acha m n'ọnụ ihe afịa m enye gị ife ịchọ. Seprela mande seprela mande onye na-etufula a na-atọ ụta.